Hello, beautiful family. How are you all doing? Thank you for the maximum love and the support. So, my beautiful people, today I want to share with you one that's normally say shall never end. See, this is Progress the Analyst, and here I keep you updated. I bring all the latest happening to you. Without not wasting much of the time, I want to listen carefully to what you are about to hear is going to wow you. And if you know you haven't subscribed to this channel, what are you waiting for? Smash on that button that says subscribe and turn on the bell icon for more latest updates. Progress the Analyst got you covered. Don't miss it. I will be right back. Ọ dịba biko ụmụnne m ndị Imo ụmụnne m ndị Igbo anyị agaghị egbu oge o nwere papa anyị bịara ebe a inye anyị report of otu ọla ndị Tiger Base shiri wee handle ọmata bịara na tebụl ya, and of course o nwere mgbe before now o sendala message sim lekwelekwe otu ọla si weta ebe 1 million something eji ebe lụ nwaanyị ya na nwa ya na nyawa na onwe ewu onye aha ya na-anọ na petition. So aga m achọ ka o jiri aka ya kọwara anyị ka ihe siri wee mee. Na anyị kwu ndewo aha gị? Aha m bụ Pastor Damian Ajubi. Abụ m onye Obujuju Akabụ nọ n'Oguta local government. Ya dị mma. Olee ihe mere because nwere ka isi kọtọọla m ya, but achọrọ m ka ime ka ọha na eze mee. Ihe mere n'iwu na nwanne m nwoke Morris Ajubi na nwaanyị m Mercy Ajubi na nwa ya nwaanyị wụ Rejoice Ajubi jere n'ọrụ anyị ebe anyị gbuchara n'ọrụ ije kụọ ọka na ọgụ na ihe ndekọ ọzọ na anyị. Edward Ajubi na nwunye ya na nwa ya nwoke abịakwute ha na ọrụ ebe ahụ gbaa ha ọgụ na ya wụ ihe akwadoro ha akwado ime. Then nwa ya nwaanyị na-akpọ Chidimma lụrụla di akpọ ndị Tiger Base. The person akpọrọ wụ Cordelia chihụ na ihe ahụ emere ahụ diga aha mmadụ ole dị taa mmadụ ole ndị ahụ dere aha. Cordelia ọ na-arụ na Tiger Base onye polisi? Ọ bụ onye polisi. Onye polisi ka ọwụ Cordelia. Then mgbe ha dere petition, otu ụbọchị aka edere petition, otu ụbọchị aka asaịn ya, otu ụbọchị aka eji arrest the same day. Ọ ya ihe nji ma na enwere ihe ọjọọ ha bụ n'uche oyi. So mgbe m jeruziri na 25th of April being Friday, chika m jezie bel nwaanyị m because anọ m n'ụlọ ebi n'Owere. So kena akpọ Blessing ọ nwaanyị police na Tiger Base ashị m na m so n'ahụ machichi mba aha m esoghị na ya. Mgbe ha nyere m petition machi na aha m esoghị ya menyezie acha na maga ala ma agakwere ya na ndị na bel ka ha chee onye rịpọtụrụ the matter. Then onye rịpọtụrụ the matter abịaruo Cordelia akpọrọ ya fụọ chihụ tiga aha m na statement. Onye polisi akpọrọ ya fụọ Cordelia wa ahụ onye polisi ahụ ọkwa nwaanyị nwutiga aha m na statement. Metie olee otu mere na ị ga-eji etiga aha m na statement. Blessed, you are now under arrest with mouth. Ngwa mee statement. Ewetara ha akwụkwọ emecha statement. Shia na achọrọ m ije hụ ọla. Ka m shia na achọrọ m ije hụ ọla iwe wee. Nwaanyị m ga-eji ahụ ọla onye ka m wụ m ga-eji awụ aje hụ ọla. Ma ọ wụ commissioner of police. M wugoro commissioner of police. Blessing kwugeke. Yes, Blessing kwuge ya. Iwe wezie opuchiri m chiri akpụ ụkwụ m na emeji ụkwụ ala so ya awụrụla m onye nọ ndị arrest. Ka anyị na-aga mahụzi ọla machiachi ya kọmanda biko achọrọ m ịgwatụgo okwu ebere ọ chọghị ha m ntị na-ekwu igi ya na ntị ya na abụ m onye bịara na ibel nwaanyị m na kesi rio taa edere petition but ugbu na Blessed si na m so n'ahụ ahụ anụkwa na petition. Ọla did not care. Ọla did not care iju Blessing olee otu o si mee ọchị go and wait in detention until I come. Until I come, ya ruzie 6 o'clock abalị. Then ọ wụrụ na ọ gwara Blessing onye ọbụla ga-ana m na bel ga-awụrịrị ewetarịrị 350,000
ka enwe ike iji na bel. So mgbe nebo m bịara agwa ya ihe ahụ ọchị ka kpọpụta m agwa m chi ole otu ọwụ na ihe na-eme na-amahụ ji na-amaghị ede gbasara ya. For me to be in the safe side masịasịa ngwa kpọta na nwaanyị m ka ọ lawa. Nwaanyị mgbe akpọpụta nwaanyị m shi mba nna ekwu lawa ka inwe ike inyere ịnapụta anyị. So ma agwatinye ha na ihe ga-akwụ 200,000. Anara ha m 200,000 from their POS person. Okay, nwere onye POS. Particular. Okay, ha nwere POS nga ahụ nga nke onye POS abatakwara m. Okay, POS ka ha ji emepe ala. Good. Onye kpọtara Blessing Kokodelia. Oh, Blessing kpọrọ ya na phone. Okay. So mgbe m lawachara n'abalị ahụ chiehu ma acha m bịa maka nwaanyị m. Eruzie na chiehu ahụ asị m na lekwe ihe ọla kwuru na ọla si na ọgwụ 350 each na emere na ebere n'abalị eji na m tu mmadụ ole ka ị ga-ebe kwesịrị ebe mmadụ atọ 350 ya wụ 1,050,000 mmadụ atọ excluding my own. So na two fighting civil matter na two fighting Chineke mere ihe ebere. So ihe nkwuge nga ahụ awụrụ na mgbe ị chọrọ ijezi ihe ọla Chimeje hụ ya jụọ ya lee otu ọwụ ka eji agwa m ụdị ego ọlachi m na mụ useless old man. I cannot be a useless old man. I shouldn't walk out from it. I say I cannot be the useless old man. Ihe ahụ agwụ m ike. Then otu n'ime officers ya abịa walk come out of his office or from the office. So I will never be a useless old man. I will never be a useless old man. I continue repeating myself as I was walking. Then finally, Blessing him now 350,000 each. Masha, ngwa na nwaanyị m na nwanne m nwoke na nwa ya no alawala m. So mgbe m lawaziri cross all their gates and their man have my phone depository there. Can na-apụzi ka ọ kpọrọ my brother Chiwujekpomam. At the end of the day na ọlaha ewepụla aha ego na 250 ka anyị ga-akwụ. Ya 750 for the 3 people including my own over 200. Now ọ wụrụzie 950. Mashamba, I want to get with 200. Even no force them to pay more such amount. We don't need because of my aged wife. I'm run halawa. So I make sure I'm 200 to 200 each person. Then we go for the check the POS or 10,000. Then nanga 10,000 for one sheet. Masha. Over my dead body, one sheet of bare bond, one sheet. Masha, over my dead body, I cannot pay it. No, sure, no, I will. I will. Oh, blessing. Na Cordelia. Abo because all how is the instrument? I have magazine or library. On one go or la. She lekwe onye lekwe ihe okuru lekwe ihe ọ chọrọ ime ele ihe shiri mee ihe ndị nkwuge na-awụ ya bịa n'ihu n'ihu. Okay, be ready ikwu edi. Yes, to the extent that ka m kwekwe eke na mgbe m chọrọ ime that protest Blessing opposite me with a bottle of water. So mgbe mshacha ihe onye na-emege nga mucho mujegwa commissioner. She why oji wuru mi jegwa commissioner. O wure bottle. Okay, long bottle here. Otu Chineke shi bless na agadi nwaanyị ka ọ no, agbobia, o kwa na agadi nwaanyị, o kwa nwa agbobia aka. Ihola. So, in fact, ọ ka mma na mbere ebe a. Ụwa no ihe. Ihe mere no. Gbakwega ihe ọzọ, ihe m ga-arịọkwa ndị ụwa. Biko ndị ọbụla na no ihe that ihe hụrụ na Tiger Base that minutes hours spend there. Kamanyele. Yo. Mmadụ no there. Skeletons. Na-eku ume ihe m kwuru skeletons nnụ mara otu skeleton narị mgbe a na-eje na skuul amụ ọ wetagharị ihe ị ga-ahụ ọkpụkpụ niile otu ihe niile ọkpụkpụ ha na-ahụ ga-apụtacha pụta ka ha na-eku ume
bụrụ na gọọmenti Naijiria ma ọ bụ Imo steeti n'oge ahụ ha biko onye ọbụla eburu na ebubo ihe ọjọọ mere ugburu ogbu mmadụ uru ọkwa iko uru dịrị na ndụ za ajụjụ gị dan ịnụ na sel anwụ Imo gọọmenti biko kpọpụtanụ ndị eje onye na hospital etiriteghara ha ndụ za ajụjụ ha dan ịnụ ịhapụ ha nwụchi ebe a Chineke ga-ewesa ndị iwe. Ọ dị mma nna m. Total ego ole ka ị kwụrụ? Akwụrụ m ha 820,000 in 2 days with 2 different plus nke gị ego ole total ma nke ị kwụrụ ụlọ maka ndị nga gị ma nke gị ego ole ka ị kwụrụ? 820,000 ka ọla nara gị ọla nara gị na 2 fighting ọwụ na egburu mmadụ ọwụ na egburu mmadụ onwe kidnapping onwe ihe ọjọọ ọzọ na ọ dị mma nna imeela maka ịbịa nọnyere anyị biko ụmụnne m oge ụfọdụ anyị na-ekwu okwu Tiger Base ma anyị kwuye ya dịka anyị kpọrọ ndị Tiger Base ụgwọ bọtawa agwa ha nke nna anyị kwukwuru last now wo something that nchekwa ndị ogbenye is really preparing something on. We are going to bring international community to come into Tiger Base. We are coming with international community. We have already started it. The process is on. Ebe the government of Igbo State na-enwe ihe ọ chọrọ ime. Commissioner na onwe enwekwana ihe ọ chọrọ ime. People are now na Tiger Base. They ịga nga aga ịhụ ndị dịka we have said, of course, ndị Igbo na-amara na m na-ekwu ihe gbasara Tiger Base. So but ebe ọ na government Imo State enweghị ihe ọ chọrọ ime, we are bringing international community ma ha chọrọ ya ma ha achọghị ya. Ọ dị mma. This is just a complaint from one person. I mean, a lot of complaints from many people. Udo dịrị unu.